mma biko Ojofọ chọrọ ikele ndị big man n'okwu bekee. Achọrọ m ikele ndị m na-akwanyere ugwu n'ala Igbo, ndị bụ mmadụ big man ka m ekeletu ha. Mana tupu m kelee ha kpọtụwa ndị m chọrọ ịkpọtụwa ha, ndị m na-akwanyere ugwu, o nwere ndụmọdụ m chọrọ inye ha. Na Chineke nyere gị ego, ọ bụghị like onye na-ejighị mara ihe, kama ọ iji akara aka. Ị chọtara akara aka gị, were akara aka gị wụrụ mmadụ. Ibugodulu ụzọ mata ikenga gị, were ikenga gị chọta akara aka gị, were akara aka gị bụrụ mmadụ, maka ụwa ahụ iji akara aka. Onye na-ejikpe na ya awụghị ọ na-adọlị, ọ na ha adọlị, mana utu ahụ dị mkpịsị aka niile aha gị, ha niile kwana ụta na ha niile ụta, ọkwa na nke akwọ nka ha abụọ ada ọcha. Onye ya mere ihe ndị Igbo ji kọwaa ya aka abụọ. Nri anyị na-eri kọwara na ihe niile nke na-enyere nke aka, nke na-enyere nke aka, nke na-enyere nke aka. Ndị bekee rụkwara ya spare pass, spare. Iwere ụkwụta ya nọ ga-ewere ofu, a na-ama ama otu ụwa dị, ma nke nyere nke aka, nke a ga-adị ọcha. Nke a dịdịkwere inyere nke aka ka ọ dị ọcha, ọ dị nnọọ ka eziokwu. Onye mere ndị Igbo asị na ọ bụ eziokwu wụ ndụ. Eziokwu wụ ihe wee gwa ya mmadụ, ị na-agwa onye ahụ ka ọ dịrị ya mma, na-agwakwa ya onye ahụ ka ọ dịkwara gị ala, maka na ọnwụ na eziokwu ndụ gị nwa kwuru ekwu, ndụ ga-adị gị. Ma o nweghị ihe ozi ga-eji mụta ihe n'Igbo, jos were ilu ndị Igbo na-atụtụrụ ha anyị. Otu amaghị ka eji aha dị, ilu ha na-atụ ọsadebe ha cha, were ilu ha Moroko mmadụ ka ha. Ndị atụchara ilu n'egwu anyị, ọkacha njọ Mike ka ọ ga-adịrị ya mma, ọ kara nka, ọ nọ na 83 ugbu a, ọ bụ onye omenala ochie dike. Ị ga-anọ 100 dat gawa, eziokwu wụdọ, ikwuru eziokwu, ọ ga-adịrị gị la mma. Ndị gị na ha so kọrọ ya tiyi akọ ndọcha, ha lachakwala, ijighị oke ego, mana ịnọkwa abakwa afọ ọdọ, ga-ahụkwa moto ala gị rụtara afọ ọdọ. Onye mere the highest blessing on earth wụ nke ahụ nature na-enye mmadụ. Ọ nature gọzie gị, maka Chineke kere nature. Ọtụtụ ihe ndị ọzọ wụ ihe ọchịchọ ụwa, ihe nyere aka, mana ihe kacha mkpa wụ ndụ gị kagodo ego first. Ndị Igbo latụrụ isi gị, onye ghara ndụ kpaa ka onye ire rie ya. Gụwa akwụkwanụ poor man, ma ị gaghị akpata ego, ya akpata ego. Ojofọ na-ekwu mkpachukwu Ojofọ Ojagbo, abụ m onye Olokoro. Ma ị ga-akpata ego, ọsọ gị bụ ụmụnna gị niile, ị gaghị akpata ego. Ọ iji akara aka. Ihe ị ga-emewu ma iji gị ego were ire ọma, ị ga-eji ire ọma. Ma iji gị ego inweghị ire ọma, ifuchiela anya. Ọ mmadụ hụchi ibe ya. Nwe ihe ahụ ị na-achọ, ịhụkwala big man nwana, otu ị ga-esi garịọ ya ka o mere gị ya. Gaa na-eche asị gị dara ya, iwu mmadụ, iwu onye Igbo. Ihe mkpọkọ na-asụ Igbo maka na ndị Igbo na-ege m. Ị na-egekwana m, were ntị onye Igbo na-ege m. Ga-ewere obi onye Igbo na-eche ya. O nwere otu ihe Gaddafi mere na Libya. N'obodo ebiele m n'obodo ya 10 months. Ọ dọrọ nshila, ọ gaghị arụcha ụlọ nke ha ma ọ rụchabere onye ọwụla otu onye otu ụlọ, otu onye otu ụlọ. M sị gị ebiri m gagharịa, maka ihe m nọ na-emewe ebe ọwụla m pụtara ma arụ foonu nrute ego. M pụta na Asaba ma arụ foonu nrute ego, foonu ka m na-arụ. M shikwe na Asaba gawa Benghazi ma arụkwa foonu nrute ego. Mewe gbakwa moto ọzọkwa, shikwe ebe ahụ gawa Tripoli, that is Tripoli la kedu aha ebe a, o nwere ebe Gaddafi nyere ndị Igbo n'ime Tripoli ahụ, gịrị garaji ebe ahụ ka o nyere ndị isi ojii. Onye ahụ nwa bekee sị gị lọwa onye ọjọọ. Ndị ole mebisiri ebe ahụ, ndị ole nyekwere nego omenala ha, anyị were ya hapụ nke anyị etufuo. Asị m ka ọ dịrị Igbo la, ma Chineke awụọ bịa ebe Igbo mma.